ọ na-abụ onye chọkọta ihe ukwu o bute agba enyi maka na ọ bụ ihe onye tụrụ n'ahịa ka a ga-azụtara ya. Mana onye so nwere ka anụ si atọ wee rinwe anụ ma o ri ya anụ mmadụ o rie anụ udele. Uru adịkwa n'ụkwụ ụkpalụ, ntị adịkwa. Amarachi ka a jụrụ what do you bring to the table? Amarachi a na-etigharị na-agbagharị maka na ọ naghị akpata nri. O chefuo na ụtọ abụ ọsọ nne enwe. Nke a dịrị maka ndị ntorobịa ndị gaje ịlụ di na nwunye n'ọdịnihu. Ịchọ ịlụ di maọbụ chọọ ịlụ nwunye, gbakwa mbọ ka ịlụta onye ga-abụ mkpa daa n'ezinụlọ maọbụ inwe nsogbu ọ tụnyere gị aro, ọ dụọ gị ọdụ, ọ kasị kene gị obi. Onye ahụ ị na-akwado ịlụ ama na ọ bụ maka ukwu ahụ o nwere maọbụ ara ahụ o nwere mere iji chọọ ịlụ ya, ama na ọ bụ ogologo ya ka ị chọjere, ama na ọ bụ maka ọcha ọ dị ka ọ ga-abụ ịkpọrọ ya ga ebe ndị enyi gị nọ, ha na-asị nna ibu ya o, nna ibu ya o, ị na-achị kwe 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 kwe. Isi ahụ ekpuchiri wivon aka nọkwa ya, uche adịkwa ya. Ị nọrọ na mkpa nwekwara ihe ọ ga-emere gị. A na-erikwa mma eri. Onye ma nke ahịa ya gwuru n'ọdụ ahịa o wee tụọ ahịa. N'abalị ehihie ahụ ahịa batara ka ụlọ ahịa ya gbara ọkụ. Ahịa niile na ego niile ọ tụfuru etu a ka ha chasị wee gbaa ọkụ. Ma ego biri ebi wee zụọ ya bụ ahịa, ha niile si etu agba ọkụ. Etu a ka nwoke si wee lachie ya na square one. Onye nwe ọdụ ahịa arụgharị anya tikwuo onye ego. Onye ma akwụli ma ụgwọ ọdụ ahịa. Ọ nọ gaa na ọ ga-akwụgharị ụgwọ ụlọ n'ọnwa abụọ na-abịa abịa. Ọnụ ụlọ abụọ obi n'ime ya. Onwe ebe ahụrụ ego nwekwana ebe ebu n'obi ego esi wee gaa abịa. Ọ ka na-akwụ ụgwọ ndị oji. Ka m gwa gị ihe eji alụ nwaanyị nwere akọ. Onye ma echi akpadocha na ka ọ lụọ ụlọ gadi n'ala ihe ọhụrụ omenwe, nwunye ya bụ ihe kpọrọ ya si ya di ma emena etu a. Ebe ọ bụ na anyị bi ọnụ ụlọ abụọ ka anyị gaa chọrọ otu ọnụ ụlọ, anyị na ụmụ anyị abụọ anyị anabirigodi ebe ahụ, anyị achọọ ọnụ chọpụ ọ bụrụgodi ebe zoro ezo, anyị anọrọ ebe ahụ ọ bụrụgodi ọkara ọdụ ahịa, anyị na mmadụ ekee ya ihe a batacha di ya anya, Oriakụ ya kọwara ya mkpa ọ dị isi etu a were mee ya. Ha bụrụ obere ahịa ha nke ọkụ na-abata ha na obere nke nọ na parking store, ha ewere ya bido na ebe ọbụla amara na di ya amara na di ya bụ brand, na ebe ọbụla ọ nọ a ga-achọ ya abịa. Etu a ka nwoke si wee butuo wee mee ihe ahụ nwunye ya gwara ya. Taa ọ naghị ejizi nwunye ya egwu egwu maka na ha nọ n'ebe ahụ rụpụta ụlọ nke aka ha, nọrọ n'ebe ahụ gbaa ala ebe ha ga-arụ ọdụ ahịa nke ha. Ya mere okwu nwunye ya na-adaruzi ala. Ihe ọ bụla o kwuru ozugbo mere ya ahụ maka na usoro tụnye ya aro ihe o mere o ji wee bụrụ ihe ọ bụ taa. Gwa ma ọ bụ na nwunye ya bụ Oyokema, ọ bụ na o ji maka ukwu ma ọ bụ ara ma ọ bụ ogologo ma ọ bụ ọcha ma ọ bụ nwee ihe o ji maka ya wee lụ ya, ọ bụ na ihe ọla ndụ nwoke a nwere ka ọ ga-adị na ọ bụrụ na ọ bụ n'ala ili ka ọ ga-anọ maka oke echiche, ma ọ bụrụ nọ n'otu ọrịa, ma ọ bụ laa n'ụlọ nwazie ka nka nọ n'echiche. Gekwana ya m ntị, ọ bụrụ na ibihie aka n'ihe ọ bụla ịhụna na alụmdi na nwunye, kpachakwa anya hie asaa n'anya maka ibihie aka ebe ahụ ọ gwụkwala ka ọ dị nwoke ka ọ dị nwaanyị. Kpachaa anya họrọ onye ọ ga-abụ gị na ya. A na-erikwa fine boy eri nke eji eri fine girl eri. Ọ mgbe ịlụchazie ebe afọ abụọ ka ị ga-ama na onwe ihe ukwu ahụ bụ, mana na a na-eri mma eri. Ọkwa onye lụrụ ga-akọwa ma ị ga-agafe a na ndụ a ma ị ga-aka nọ ebe ị nọ. Site na onye lụrụ ka a ga-ama ma ị ga-amụju ụmụ gị oyi ma ụbụrụ ha ọ ga na-aghọ nkọ. Onye lụrụ ga-akọwa ma ị ga-ebi ogologo ndụ, ị ga-agbabiri n'ike. Onye lụrụ ga-akọwa ma akụnụba gị ọ ga-abawanye ma ọ ga-etikpọ. Ịchọba ịlụ nwaanyị, alụkwana Oyokema, alụkwana ije ngala, alụkwana asị na ọmaka mma. Chọma onye maara ihe ka ọ mara mgbe iwe were gị, ka ọ mara mgbe agụụ gụrụ gị, o nwee ka ọnọdụ dị ma ọ bụ jigwu n'ọba o were egwu na-amụ. Ọ ghọta gị, ọ nagide gị, mara na ọ bụ ihe ndaba, mana na ya bụ ọnọdụ a ga-adịgide. Maka Oyokema amakwa mgbe ji gwuru n'ọba, o lepụ anya hụ na ji agwụna n'ọba, ọ na-azụ oku ike maka na ji gwu n'ọba, Oyokema azama oku ike. Ntị adịkwa, ya gazie.